Hey, now when ebe niile kwesịrị ịdị mma ma na nke ikpeazụ a na-adịte nwanne ebe niile adịlọ mma based on ka o si adịlụ m na nsị alụgasị oge ebu m aka nwanne ndị ajọsụ jide m na nke ikpeazụ a na-eyi fia direct godi afọrọ m onye mpesalụ na mgbuo m chandum. Hey! Sorry. Hey! Sorry. Asonye ma we. They train people by SWAT tactics. What I go by undercover agents. Abia SWAT yegi. The SWAT. Nda mere bad things. Ha mere bad. Earlier they need change. Ebeli go to do one na mo just debekwa. What I go chebili kwase the guy man. What I go but when I bubble in, you can ask crazy just because they go and we look, we are coming to get you. We are coming to get you. Okay, what every Tuesday, Thursday, and Saturday, one night, when I immediately look or not. Based on the man in again, Master Gas, and Salagas, I found back yesterday, today can now walk also by Lamba way now. By if I came by jolly by mellow, one day to a bed, to a ball, by if I them. On the cake is not no guy. No, na labai ni Duma no Mandelas, one day Boboni, no, I fed them, and company name, one day Saquana, Abego Quama, one month to Sanya Gencha. Says Bana, Sayancha, no, when now they send my fake Ember months, guy, Ember months. Because of the show, my work if that means oh, Chowny my way, now much away. Oh, for the oh, Ekuna. And I want to with them, woman. I buy a see them, those chill. Because no experience is the best teacher. But I will match up a man mother on 1 month, Ember month, one the Mulani Hobby in them, man, and the teacher, the girl, just Mulan. One no, I can say, no, we go back for more. Asa, can I no man? You know, you also not smiling at my matopia. No, Mba, che. Oh, my God, be see them, Mado look at all. Oh, ya lolu, olu, egasiki make one enjoy. Mana, olu he game enjoy. Onwe ka mmadụ si wetin ego okwu ọ gafu no go ofu now. Oko be see them. Oh, na mo no we hozo. I'm pitying you, baby. I'm feeling for you. I'm feeling for you. Sorry. Maso hom no nya mere gi ha. Yeah, achom ka ina calm down. Can I be coming down? Onu ga recover go 5,000 from the money. Ngwa kam su was of recover. But mba no. Nke adịrọ mma. Anyị ga-ekwu maka ya. Ọ dịrọ mma. Mana ka ngwunu no ego bekee dị ifa. Yes, ego bekee one adigbo one because joy bozo nwete counterfeit. Joy ya NAFDAC number. Ngani go radio show na 103.3 FM ọbaolu na m na-agwakwa gị ọzọ ịmago onu gị nwa na-adị abịa mgbe niile ma ndị na-abatakwa ọhụrụ ịma na ihe anyị mega ebe a wụ kewe anyị adịghị atọ do na engineer Kizito na ebe a na-amụsa amụ na-ene anyị sa anya na-asị ọ na-asị nwa iyo ndo na-ene mmanya onwe ike isi m ndo makwanụ m ihe m mere ya mana nsogbu adịrọ Kizito we sight you I see you in 4D. Oh, 5G. Okay, can we latest? Okay, 6G. I see you. High tension. Okay, I see you in 6G. I see you in 6G. Kaine me gwang. Stop. We you. My intention today, Mawunda Beke, is to make sure that you are happy, including Gion Wiyo. Makonwe kisi dita chomya. So wiyo. Kewe. Kehe megano bodo. Mba hapu godu nka aho for last imago. Kai bido godu from imani heni na ncho ekpata adika ogbase ego. Ego back and forth high number months and onye ọbụla ji anya raid acha ego nwa even though na m nọ n'iru unu na-enekwu unu asị na eme ebe a unu na-achọkwa m ka ihe unu na-achọkwa na ego for ego bekee dị mana ego Nigeria
trillions and trillions and trillions and trillions of naira. Kewe, Nigeria kewe, Igbo kewe, Ndebani kewe, Wiyo kewe, trillions. Oluga now, Wiyo, how far you now? Don't you bata no bodo now, bata ni memoto. What have Malicha Godanya Miliga first. Yeah, what up? 20 baby ego now. Check go them obo na. Asim giki happy ha kai buy ya last. Cool down. Ihe na-agwụ m ike na-alụ gị ewu ihe niile gbasa gị ewu okwu nọ okwu pino ike ọ na-agwụkwa gị nwe iyo pino to the left, pino to the right, pino every pino way pino trillions na-ala bụ Nigeria isi kpọgodile ya akpọ life ka nna agbago based on news pụtara ụnyaahụ onye isi akawo n'obodo anyị ụfọdụ ya na-asị gị bụ onye isi akawo nwanne cheki enyi ya na onye ọbụla na-ejigo ego otu ụlọnya bụ onye isi akawo mkpọ gị ngwa gị na eme mkpọtụ nwaanyị ka m ji agba gị na based on Minister of Finance onye bụ onye isi akawo Nigeria si na Ahmed nna ntị a ma madam ma ọ ma eji ọsọ pụtakwa ụnyaahụ ghọtago wee na-akọwa n'ala anyị bụ Nigeria n'eziokwu na anyị ji ụgwọ anyị ji ọsọ na-ebi ego na o si wee masị anyị n'ike ama ngwa anyị na ọ bụkwa n'ihe taa na ebe ndị nna nna anyị bibere ego sinsi na ka ezi ka anyị nwa ya bụkwa ndị ọgbara ọfụ ha nwa nọ n'ọchịchị nkịta ya anọkọtakwazi kwụsị ibi ego ọ sị na o nwere ka o si wee dị based on ihe niile etinyego ego ndị flood ndị nso kọrọ ihe flood awash ya ewe ọ sị mba enidi ga-ebitekwa ego ọzọ ị ga-eji wee tinye na agrikọlchọ ka ndị wee gbaa kasa ka menụ gị tupu afọ na-atachi President na-achọrọ anọkọta asị na mmadụ chọziri ịcha afọ onwezi ife ọfụla ọchanwụ o wee sị na ala anyị bụ Nigeria ya ejego di ọchọsi obodo anyị ya ebi ego ọ sị mba ka anyị jee bie Brazil President na-ama na ndị Brazil bụ ịgba anyị dị ụgwọ nwere ike asị anyị ngwa chọọ na ụmụaka ma agba bọọlụ na ngwa gị na otu ka nna akụ gị na agwalọ gị anyị yesterday today ka ndị ọsọ kwuru da na-apịa gị steeti wetago na west nọ Brazil ka anyị ga-ebi 1.2 billion US dollars ego kpọgotekwala nna nya ka ejizi wee gbakọta ọnụ wee kwuzie na ego edekwa a ga-ebikwa na 2021 budget ndị na-achịkọta ego niile ọnụ ala anyị bụ Nigeria godi deptọ ma ọ bụ na ekpokọta ya ọ na-ewe na project usoro oyibo si na projection na by December 2021 na Nigeria ya comfortably jidegodi ụgwọ based on public debt na Nigeria ya ejigodi 36.2 trillion naira ego ngodo afọ ego 36 trillion Nigeria ga-eji biko ka ebe bọtụ wọta ma ahụ nọ ka mmụrụgodo mmiri nwa jọsọ nwa afọ ego ansị na wow kesi ka Nigeria si jide ụdị ụgwọ a ghọtago Emeka obere ihe na obere ihe ụgwọ ụnyaahụ na 2017 bidoro ya 12,500 ọkụkọ bekee nwụrụ mmiri na-agba m ụgwọ ka ma egburu mmadụ negodo ụdị ego Nigeria bi na-akwado ibikwa ọzọ ghọtago that ya me I will giant of Africa water ghọtago na so nke a bụ I na shake izi men na-etinye ọnụ na-asị hey na for you ebe Nigeria na-ebi ego jiri ụgwọ like this Nigeria ji ụgwọ ndị ọ ma na ọ ga-akwụ ụgwọ ya so onye ụgwọ ọwụ ka ọnwụ ghara igwu ya God bless you ya na-agwa Emeka ji m ebe Emeka ji ụgwọ Emeka be coming down below 2006 calm down ọ ga-akwụ ya 2023 now for onyobi ama mgbe ị ya akwụ ya na ka m gwazie ya mgbe ya sorry iwe ga adịgo ọkụ gị nwasef be coming down ka o si dị ugbu a gị nwasef be coming down ma gị nwa ma eme ka ibinyere ego unu na-abụ be coming down ngwa ka o si dị otu ọbụla o si dị unu na-abụ be coming down ka si na nke ahụ pụọ in fact Nigeria gị nwasef be coming down mmadụ niile n'ime Nigeria be coming down onwe ka ị ga-esi na-ana mmadụ ego na-ana mmadụ gị na kata gasị ka imekwa n'ogene nwụrụ mmiri be coming down trillions ọ bụrụ na ihe agwa na-ata agwụlọ omenzu
ọ bụrụ na ndị na-ebinye ego asịrọ na ha eme mbinye Nigeria ekwesịrị izu ọwụrụ gị nwa ọwụrụ gị nwa ịma na onye chọrọ ibinye ego na onwe asset nwere ihe ị ga-eji wee na-adị ego ọbịa 20 times ga-ebinyekwa ya ego ahụ 20 times ọbịa 1 million times ịka mma ngwụ gị gaa na-ebinye ya with the assurance that at the end of the day nna m ịkwụ ụgwọ a mansion gị ahụ self ọ nọ Lamborghini gị ahụ ọ nọ ọ bụrụ na Peugeot ka ị gbaga ọ bicycle ama m ebe mmeji weta dị ego so nsogbu adịrọ na-ana m ego ị chọrọ obili menye gị ya nke ahụ ofu n'ihe ndị nọ n'ime ka ewe a na-ewetara unu taa ka anyị si na nke ahụ nwiyo ka anyị bazie na onu gad o nwe ka o si anọmanụcha ya ọfụma ị na-atụzi the mic come to the front of the mic voice note no sendere m voice note nwiyo ka anyị baa na nke ọzọ biko sharp ka ihe emega n'ime the video onye ọbụla Jos na-agbagharịkwa n'obodo a isi ejikokwa onye ọbụla ọfụmanụ onye ọbụla Jos buruzie sinema n'isi onwe na-atịla onwe mmadụ na-awago actors and actress life ka na-akwa na ọnụ na oprimi obodo na n'isi onwe bayi mena gị sef anyị mechaa ebe anyị abaa na studio ịchọ ebe feature n'ime the movie ha kpọga ya wee go mbute gịnị ndị a ka m bụ my mentor ha na art the film ha na art na ka the film ha na art love triangle is this love okay ngwa ka anyị nyezie ya ha ọzọ Pino 1 Pino part 1 mba gị nwa international ọ dị local international ọnwa award a na-achị best Nollywood kisser of 2020 so the film abụla film ma bịa na art Pino number 1 n'aka m ihe m ji na-asị Pino part 1 bụ na ama m na onwe ndị fụrụ Pino n'anya ihe Pino na-amasị ha nsị gị ka m nye gị aha dị fim ugbu a gaa ajụkwa maka isi Pino part 1 ga-afụ different shades of Pino oh okay ngwa Pino wiyo biko ka anyị gaa na the second one ihe nọ na-ekiri n'ime ndị niile fụrụ ya n'anya bafụ keeki anyị ndị chọrọ ịta keeki echego with longer spoon and longer short spoon Chime you don't mean it na mara mụ Jos asị onye obodo baya so ejikwa mmemme onye gbaligolo obodo onye afọ ya bụ Jeremiah ọ chọrọ ịpụ iche onye a mere ji ụkwa wee mee keeki chọrọ ịpụ iche unique ọ chọrọ ịdị unique sọsọ ndị na-enye ekunye ụkwa na mmemme bụ ndị nwere ego so onye a mere wedding na-awụ onye ji ego and as pa onye ji ego ọ chọkwa ịkụnye ndị ji ego ka ya nwa dị ụkwa ndị notice ndị na-ekunye ụkwa na wedding event ndị emere invite ndị enye special invitation ọ ha na-anọ na front table mana efu ndị a na-anọ n'azụ ọ ndị a bụ ndị ya na-enyebeghịkwa m anyị nọkwa ebe ahụ ha ga-ebili chọtọ n'elu oche sef mba ke onye kega keeki a bute ya ebe a sị gị bute ya ebe a anọkwa m ego biko nwanne nwoke biko nwanne nwaanyị ihe ọbụla ị ga-eme ga-enye gị aṅụrị mmewa ya don't look at your face ma ọ bụ ndị ikwu gị ihe ọnwụ na ọkwa ka ị chọrọ iji wee mee keeki na wedding gị ọgwa onye ọgbasa ego gị ka iji egote dị ụkwa jide ya ọnwụ na keke ka ị chọrọ iji wee mee Lamborghini gị ụbọchị wedding gị nwanne m nwoke biko jide keke mee Lamborghini gị onwe onye ọgbasa ịsịkwa na Legedis Benz
dịka nwunye ya chọrọ iji mkpọchi nke ya olegedis bens ka ị chọọ gaa n'iru jiri olegedis bens gị ọwụ na ihe ọbụla ị chọrọ ime ụlọ ọganọt ka ị chọrọ iji wee mee small chops ụbọchị ahụ gbasa anybody just na-eme ya ọ na-enye gị obi aṅụrị ọ nke ahụ kacha maka onwe ka m si na-anụ na onions ugbu a nọ n'ahịa na-ere oh god ihe ọbụla ị chọrọ ime ga-enye gị aṅụrị ka m na-ekwu mee ya nwunye ndị a mere gị ihe a mere gị taa sị ka anyị kwue maka ha maka achọrọ m ịga nwụrụ ha jiri ndị uwe ojii ga nwụrụ ha okay ka m pack one side bachie all right okay mba ewo sas hapụzie nke sas pụtazie na nke sas okay ngwanụ ka m hapụzie nke ahụ ka m sizie ndị be anyị na-ege anyị ntị ụmụ Igbo na-ege anyị ntị si ha onwe ka mmadụ si wee kpọọ gị n'ekwentị ma ọ na onwe edemede o dere tinye na ọwụ na WhatsApp gị ka ọ na Facebook gị ka ebe ọbụla na-asị gị nye m ego dị ụta nye m ka kpọkwa onye ahụ dị sure ọwụ ndị bekee asị double check lee ya anya ọzọ tụọlie nke ahụ makwa ma onye ahụ ma ọwụ oyi gị nwoke ahụ ka oyi gị nwaanyị ahụ maka ihe anyị nọ ugbu a wụ mba mont and onye ọbụla aja anya raid ka m si kwue achọ ego so nwee kelie gị ma ịdị oke efu na achọ m ka elie gị biko kwado onwe gị tudo anya onwe ihe nchọ ka o mee gị gaa gị gbere redio na 103.3 FM nke a wee ka ewe ego bekee na nwiyo ka ị na-anọ n'ihe a si gị ka anyị ṅụrụ mmiri anyị chezie azụ anyị abazie ọfụma n'ime ihe anyị nwere ịkpata ọzụla nwanne mana ọ bụrụzi na-epụta iri eswet mmadụ nke a bụla ọbdeti nwanne nke ọbụla ị na-eme dị mmanya ka m ji akụ gị dị ha nsi hie steeti nwanne kwado anya ghọtago na anyị mara ife ọ ga-abịa eme gị nwanne obi agbalie nwanne emena ihe onye ọzọ na chekizie nie na nọ ma cheki ghọtago na ba ife mekwa m ụmụ asị na m ga-ekọwakwala ụmụ iyo ndị obodo nwanne ka nne gị ọgwụ na nsa ghọtago mmadụ sendị elu gị meseji ma WhatsApp ma Facebook ma ọ bụ text meseji onye ihe makwa nọmba ahụ ka iji nwale ya ọ sị gị kwụnyere ya ego gị na ọ ga-emesi onye gị nwanne biko mee onwe gị ofu ihe emefe ị ga-emelu onwe gị ka onye a na fonu ka ị nụọ rie ka m na-agwa gị na ọkwa onye ndị a si wee gbuo m chandụ my man ghọtagokwa based on my tight man just obey m na WhatsApp si m na onwe ka o si deli ya na ntinyegodi iri aka 20 ghọtago sendkwalụ m nọma akaụntụ nọmba ndị nwa na-eyuzu kwa nwa amụkwa na gị man na fonu efuru efu ghọtago na onye ka m ji ogbuzieli ya wọrọ ya dị aza n'ime akaụntụ ya kpọrọ m na gị man na ndị akwụchiri ya n'abalị ụnyaahụ narị afọ ghọtago na operate na manipulate akaụntụ ya gbado anya ihe ọ na-agwa gị in short wụ gbado anya na season a maka ndị mmadụ ji anya raid ịmago na-achọ okpogo achọ ego so onwe ka onye ọbụla si wee jụọ gị ego wee ịmago onto any means jụọ ya ajụjụ mee investigation tupu gị asendie ihe ọbụla ọ bụ ka a ghara isi na nke a mere nke ọzọ baa n'ihe ọzọ bewa akwa mba chọkwa m ya for you so gbado anya season a onye ọbụla jụrụ gị ihe ọbụla gbasa ego n'ụdị ọbụla jụọ ya ajụjụ make sure na ị nụrụ ọnụ onye ahụ kwete onye a ihe mere achọrọ m ịkpa aha gị ngwanụ ka m kpọzie aha ga maka inyego m the go ahead so maka ihe mere nwiyo ka ọ ghara ime onye ọzọ a sị na we learn from people's experiences ka ọ ya and nwiyo ejigo ọnụ ya asị unu biko na ọ chọọ ka ihe a mee unu so biko gbado anya this season maka oge bụ ezigbo ọya anyị ka anyị bazie n'ihe anyị kpaga taa si gị ka nye gị feeling ma ọwụ ndị bekee ka nye gị feeling of ihe nwee ike ọwụ ihe anyị chọrọ ịkpa nụgodo ihe maazị a kwuru disappoint me ọ sị na gịnị Amaka disappoints me
Amaka mere m ihe siri ike. Amaka disappoints me. Sigi, onwe ike onwe mgbe iwete. Maka ihe mbagawu awu mba ma ntokwa ya. Anba monta I ga like ka dị sharp. Ekwe wata. It is sharp onto iyiri akwa ga nke anyị goro milimili. Ị na-aga n'ụzọ mmadụ na-ene gị n'anya na-asị gị oh my. Asị gị how are you? Get me akwa go ha taa. Hello, do you know how much it is? Ị na-ekwu ya with ọnụ go mana ihe ọbụla niile dị gị na-arụ ka iji na-ekwu ya imegodo akwago ahụ taa ga-eme ya taa ga-ebulie ya elu ga-aga ije na-asị ha ifekwara ihe m yi mana ọwụ na akwazie ya akwazi akwa ya ọfụma ga-enwe ike na-aga otu ahụ mana onwe ihe mere na Ibadan onwe ihe mere na Ibadan ofu onye buru akwa ya buga ndị na-akwa akwa ndị bekee kpọga tailor ọkwacha ihe a onwe ihe m na-afụ na ya social media before asị na what I ordered and what I got in terms of akwa ị ga-afụgodo akwa masị gị ga-ewere the sample gazi onye na-akwa akwa si ọkwa ifuru ka esi mee aka ya taa ifuru ka esi mee okwu ya taa ifuru ka esi mee elu ya mee ya design a udiri nke a ọkwefuru ya udiri nke a gọngọngọngọngọ ma ọwụ ndị udiri nke a ka m chọọ akwacha nnọọ akwa butere gị nna ga-eyiri akwa adịzie ka enwe na-ajụzi onwe gị what happened onwe ike o site n'ebe ahụ nsogbu abatazie n'ihe emega anyị na-ajụzi gị taa omenugo na mbụ omego gị na mbụ na onwe ka isi buru akwa buga onye na-adụ uwe onye kwaga akwa ọkwacha ya nnọọ kwa ya isi gị na-eko ị na-eche ka ebutere gị akwa ozugbo itinye akwa n'arụ gaa na-ajụzi onwe gị wait ọ sampụlụ nyere gị ka ị kwara bụ ihe a ọ ya amasị m ka nwiyi osi nwaanyị nwiyi ọ gịnịkwanụ omego gị before so ya na akwago akwa gị before kwabie ya ebe nchọ ka imetụ aka based on disappointment in the teller ghọtago na maka na o bu na mejọ the DPO ji wee bụrụ the guy man ma ya ezigbo ụla I tell you now ntịtọrọ ya nke ikpeazụ a bụ na the DPO akwụje gị olu yes ndị ikpe unu mana nke maka hapụgodo side ahụ if not nkara isi gị na eziokwu dịka bụ ike bụla ya teller na-ege m ntị ndị nna enwekwa ndị bụ ezigbo mmadụ nwekwa ndị bụ movie producers action films gafecha seasonal movie ka ọ ga-awụ traditional wedding ka my guy man na-agbado ihe na ọ ya made it on Friday nwanne n'abalị Thursday ka mụ na the guy tinyere alụ na shop telo na-ajụ anyị na apịa ya chịtara ya akwa kpọọ gị ngwa gị na ozugbo okwu because mụ na the guy man so that day wetara ya the material mụ azụzugodi the man ofu ụla na ntị na aka gị dị sharp nwanne m nkwulie dị ụla na the akwa pụta immediately na mana chekizie the akwa ebebe chekizie on a wedding day my guy nke ahụ disappointment on a grade level 2 on a wedding day bụ echi chai onwe ụfọdụ ndị telo ga-ahụ ịba na shop ha ifụkwa ka akwa juru ebe niile akwa to the left akwa to the right akwa ndị a niile wa akwa ndị mmadụ nyegoro ha already si ha sharp ire na ọ ga-abụ na abịa ikuzielu mmadụ na-esi akwa akwa si ya na the first thing ị ga-amụta bụ na-esi maka ọ na-adị ka a ga-asị na ndị a na-ayịkọ ọnụ ghọta ebe na-aga na isi na telọ nke a kpasugo gị igwe ka ije kwuruzie telọ nke a nwanyị nke a gbapụ elu gị fim nke ikpeazụ mana ụfọdụ telọ ka isi kwue dịkwa mma dịkwa oke ọ just na onwe ndị na-eme Judas ga-anọrịrị n'ime the discipleship Judas ga-anọrịrị na-emebi aha ndị telọ mana Judas ndị a ka anyị chọrọ ịkpa maka ha Judas ndị a emenwugo gị ihe before
08182426591 08182426591 onwego ka isi buga telo akwa gị si ya kwara m akwa o meche disappoint ye gị amaka disappoint me ịnụrụ ya amaka disappoint me young girl disappointment onwe onye chọrọ disappointment ọkwa ifugon 08182426591 ịchọkwa ide anyị edemede anyị nwekwa nọmba anyị na WhatsApp dere anyị edemede ka anyị maa ka onwego ka telo ji wee disappoint ye gị ihe ọma Hello, mpa. Onye ma echi na-ekwu na Ikorodu. Onye si nnọọ, oke ka o si adị na-aba Ikorodu wee gwa. Dị nnọọ mma. Nnọọ. Ego bekee. my darling Ego bekee. nwoke omeje m ọnụ nwoke omeje eje mba ka ekisi eme mma aba na studio mba mebute gị as my backup singer. Mụ ya anọghị n'azụ na anyị na-ekwu I trust you. Anyị mete ego a bifo anyị ebute ego. Ọ dị mkpa maka egwu so n'ihe eji ebute ego ugbu a nwego ka Amaka si disappoint ye gị biko. Mba Amaka ị mara ihe mere n'ihu onye na-ekwu kịta akwa wedin mụ na akwa wedin gị akwa m ji wee mee wedin suit mụ ayi ihe ndị a mere m mmadụ ebuke niile you don't say it ị mara ọkwa ekpere m akwa almost a month and before ọ kpọrọ ihe dịka ebe na-akpọ ya nwanna ha fa ọ bụ onye be anyị o afọ anyị kwatago ọzọ na obere oge ihe aka m megidere ọkpọrọ fraịde anyị asị gị na echi bụzi satọde bụ wedin m ihe ekpere akwa bịa okporo akwa bịa na-eyibe akwa traụza abaghọ m ụkwụ m abaghị ime traụza ụkwụ ga-abanye ime traụza for 1 month for 1 month traụza o kpotere m ụkwụ m abaghọ ya the action film iziri this particular tailor o mere measurement ya ka ihe mechi eme my senior brother ka m natara imagine ka disappointment to the highest level because enwere m best man to the same design ka anyị bụ ọ chọrọ ịkwa mana o kpoyiri onye ọzọ another person mana nke m abaghọzi m ụkwụ mana duto na set bụ okie ka ọ bụ ka ọ kwazi the same design mana trouser nke m ụkwụ m abaghọzie nne seti na-aba na ọ bụghị orire ezo dọka ya segideze ọzi ma si n'ọbụ ka m kpọrọ tem na ịmara ihe eme ya mekwe na-aga o ihe na-abịakwa buru ụzọ bịakwa bifo ndị mmadụ abịakwa kpotere m trauza nke ahụ iji wee mewe dị ọ dịkwa m mkpa ọmụgide ma mmụta ma m na-esigbo adụrọ emechaa hope na ọwụ kọlọ ka iyi that day maka ihe nkwara bụ black mana ihe okpotokoro bụkwa black is a savior black or savior ka ọ wụ ya kwa Chineke zọrọ m ọ zọrọ gị nwunye nna ịmago ka o si adị na mwa jos na-amụ ọnụ my 20 papa ọ dị normal rest in peace. Achọrọ m isi ọnụ na keeki ahụ na-ekwu anyị na-anọ gị keeki onwego one man anyị maara very well dị ego na-esi isi papa bie ịma na otu ego mana maka ụbọchị o mere wedin ihe o tiri eme keeki bụ plastik gịnị rọba keeki ya bụ rọba ya rọba ka onwe ihe o tinye n'ime ya ihe a na-eli eli plastik keeki a nọgidere emete wedin mete britin eke keeki eburu di plastik butere onye nwe azụ wait n'ebe ka nke a mere biko na-emegosa na mgbe enwere m ike ịkpọ ebe a na chọọchị anyị jere ebi na Ogudu St. Mary Catholic Church dị na Ogudu GRA ọ dịgo ma akụzi n'ọzọ ebe ọ na-eche keeki ebutezie rọba
Hell, plastic. Plastic. Chai. I got one car gini. Ọmọkwana oji ego isi na-apụ owete kamọt bịa na azụnye gị kamọt onye go n'unu keeki onwe ihe ọzọ kamọt enye go keeki etiego obere rice na-eteke ewe iburu pụọ mana ịbata die ego nwere abụ obere ego Oh, yeah, the effect of my dude. When the Chitakon Okabunga give a radio show that be looking at Hot 93.3 FM. One novel look at you when you go, you hire not bunny if you have a time and they tell her. One name ago, Nakita no Abanigo and Bamunt. For that, you go to tell her how, tell her. Osbono. Now smile, but I am a mega man. Chitalia, you say, Opulman, you say, I'm getting married at the 26th. No single wow, Naris, Chukumana, you would be a said, Mopel give him seasonal movie, Corral. Seasonal 08182426591 08182426591 onwego ka telo ọbụna si wee mee gị ihe siri ike dịka Amaka disappointing Ngangigbo Monday maka isi emi eje na Tuesday na Thursday Saturday keep as on Tuesday by us so keep as on One novel look at that key when you're okay now. One does a cave and one day I just now a day. One day was I now based on disappointment. Nka wonke telo. Ken akwa akwa. Disappointed to tell her. And the carpenter with the saying keep as say. I think I walk a palo. Imani ha mebe kwa mza kamgbe mmadu. Okay, omego mo fugbe. Nka wo na kesi kwara m akwa ọba m dizie ka ndị mama ịma i Christian mother ka akwalụ m nke mụ awụ na achọrọ m ịmagodo nke ụmụ pino ino selele sekele akwachara m akwa nyiri akwa na-enezi onwe m n'ime emero na-ajụzi onwe m wait ego bekee chere ọ gị nwa dị ife a ka onye dịka gị ne ndashukwe telo ma ego ma kwasị ya were biko just take it maka iwe juru m obi ị ga-afọ akwa fa akwa nnọọ si na ihe a ka ị chọrọ ka akwara gị akwachara gị akwa ga ajụwezi onwe gị ka ihe dị ife o make no sense enyere m ya nke a polished vexation. Ebe a ka nna agwa gị ebe a ka ị ga-anọ wee kwetekwe dị n'ife niile abụlọ is alright. Ife niile ama nna nwa is alright. Life ka nna agwa. Ife niile na is alright. Ndị ewelu gị gbaa bọọlụ. Telling you. Akpọpụta gị etinye gị na Stamford Bridge ole gbatọrọ ya I just mee Mother Christmas. Si ya were nnọọ akwa. Were akwa mba enwenu m ike m ji eme ihe ọbụla akpọrọ ike so mụnwa wuo onye udo nsi ya eme ihe mere na just were akwa were ego mana because onwe sometimes ichinyekwe ndị tele akwa were half wee kwara gị akwa ahụ were half kwara onye ọzọ ọ kwara ego gị o ego gị kwa were half kwara gị nke wu nke gị were half kwara gị onye ọzọ kemgbe ihe ahụ na-agaghị awụ disappointment the magic came out. But for the guy also, transgender. Iwu nwoke wozi nwanyị. Ewu nwanyị wozi nwoke. Aga anụ m akwụkwọ na. Ka m si afụ gị na ha alụgo. Ka m si afụ gị na ha alụgo. Nwanne onwege ka telosi wee mee gị ihe kpọrọ ike. Onwego ka telosi wee mee gị ihe kpọrọ ike. Kwatụ na anyị na nke ka isi emezi otu a. Gwa anyị ka anyị maa nụ 08182426591. 081 ka ihe na-eme gị. 081 82 I have to be happy.
irrespective, I have to be happy. 08182426591. Akara ekwentị anyị. Ị ga-eji nweta anyị wee gwa anyị ihe telo mere gị. Ọ na mgbe gara aga, ọ ga-eme gị ya na mba monta. Ka ọ ga-eme gị ya na 2021 telo ga ahụ. And onwe ihe ọzọ m chọrọ ka m kwue. Ọ na-adịcha m ka ndị telo a na-amechi ihe ahụ, ndị telo ka na-amụ ọlụ amụ. Ọwụ eziokwu. Ị na-achọ ịgwa m na ọtelo niile na-eme? Anụgo m ya n'ọnụ gị ugbu a. Diplomatically, gịnị ka ị kpọọ ya? Kwefugon. Bam. When you speak it from experience. What the date? So I think near the exact date, no problem. Hello? Hello? Yeah, came in. Nke akwa pino. Ka o si ekwugodo first. Ama na ị na ebe a. O nwere ike Amaka disappoint gị onye nke a before. Ada. Adobe. 08182426591 08182426591. Ihe anyị na-akpa na kewe nke taa wo ke ka onwego na mbụ ka telo si wee mee gị ihe siri ike ya akwara gị akwa kwachara gị ya like ka o si kwa ya ma ọ na-esi ya oke na-egwu ugbede otu a ka mma nara akwa ma iruo mgbe ahụ onye gị ya n'echi o nwere ndị telo na-awụ ha bịa sị gị nye m everything onye m advance akwachara gị akwa ga jụwezie onwe gị ka ewe ke nke na-emenụ ọ ihe anyị na-akpa na nganga today ọkwanụ taa na ka ewe si gị ofu ihe mmemme ewu onye kpọrọ m taa si na onwe ka telo si wee mee ya ọwụ this month ka o mere gị ya ọwụ this month ya ọnwa anyị nọ n'ime ya ka o mere gị ya mma eso gị gaa na nke telo ahụ anyị gaa nara ego gị nara akwa gị free of charge mana nke mụ maka nke mụ anyị nyere m ya akwa anyị ya ego mana nke gị nwa mma eso gị just give m adreesị ụlọ gị meso gị anyị gaa nke telo ahụ nara akwa gị ahụ ọ ga-akwa ya make sure na akwara ya ọfụma kwacha ya nara ma ego nke nyere gị nyere ya advance ma this thing wait aghọtakwa m ke nke wu nke gị biko Chime anwụ m ya na mgbe onwe ihe nwee ike ị na-eche amanya ugbu a file na ma tụpụrụ gị ọnụ. Hello? Hi. Ehihie ọma nwoke ọma. Aha wụ Chigozie. Ka ebe isi akpọ Chigozie? N'Ekpe. Ekpe. Ka ndị Ekpe si wee dị Chigozie taa? Isi? Ka ndị Ekpe dị? Ka ndị Ekpe dị? Ekpe dị mma. Gọzie nwa. Ana m anụ. Onwego ka Gọzie ana m anụ. Nwa gwazie anyị onwego ka telo si wee mee gị ihe siri ike. O mechila ihe ike ọwụ otu ọwa abụọ. Ama m mgbe telo efiri ya kpaa m. So maka ejikpe m ọnụ m ka ya sị olee mgbe ị ga-esi mba were dị akpa ya sị m bịa next week
let's say for example, what them next week Tuesday. Ma can require that next week Tuesday. See, guy hapana, olebe de hapana. That's it. Came okay. Our agreement. Our agreement. We get him there, him there, one each. So, in fact, if we see, yaga will read the aqua you way. I will turn you half of that per day. Gahaporia de aqua. For that saga you will. May Diego. Yes. Now I'm 5 from here. I'm Diego. Yaga, you will defeat. You next week, you got a perfect. And Yaga, you will defeat. If you Yaga, you will. Can you imagine? Can you imagine that? What do you mean? The federal minister of Obiom. What a problem. Oh, Kwani Hedge, so where, me. Owo na nsogbu wi onwe ihe ji eme inwe ike iji nsogbu wee baa na bank nara ego mba no gasị ka imewezie mkpọtụ ebe ọbụla mana onwe ihe eji nsogbu eme ụfọdụ mgbe ọ na-aka mma ọ kwadụ mgbe niile o maka onwe ndị wo ndị ahụ ma anya ga-acha ha red mana onwe ndị ụfọdụ ihe gasịkwanụ biko ọba ulu ke ihe telo megoro gị before. Hello? Hello. Amos, my pop from Shomolu. Amos from Shomolu. Yes. How far? Yeah, well, Shomolu the Mao. I did normal. You okay, Jeremy? Hey, I want that just and my program won't enjoy. Well, Dalo. My one now. When I do, but keep that one back on our way to you. Name na Labiko Bahalo Maposi, you go away while your boy. I want you to computer. Amam, Bahalo. I want you to jack about you. Managing my computer now, if we go kissing with your sharp, it is sharp. But with the I will go, you must win your work. I think you did out while you. Okay. Nwata kanguru mirugu awere nwa yo kpose ya ma ikuche nke gị. Yes. Onwego ka ndị teloji wee mee gị ihe siri ike. Yes, onwego ka teloji wee mee m. Kai, kwazi anyị ihe. Mana nke ahụ na nyere akwa ka ọkwazi ihe ọzọ mee ọwụ ihe nchọrọ. Ọkwa ifugo. What I ordered and what I got. Onye tapụrụ m akwa were nwayọọ. Nke ka ọjọọ wụ na nyere akwa ahụ nyekwa ihe ego. Inye full payment. So enye full payment. So ọ bụghị nke mechizi ome ihe a. So mgbe ọ kwụsịsịrị tem ihe ofe anọ nke kasị ndị ọrụ onye obodo a onye fe mmanụ. Ịma ofe ndị fe mmadụ ama believe na onwe uru ị ga-aba echi. Ọ na-eri ite ahụ ma tupu na echi ga-adịba mpụta mgbe ego a gwụrụ ya n'aka ọtụwanye kọstọma gịnị mere etitezi m mana ndị Igbo si n'ụzọ dị mma na-aga ihe mma ewu na bikọs afụghị m ya n'anya owe akwa m dosiri mmadụ enweghị m chọị data iwetara akwa ahụ ihe dị n'ime nwekwe ọfụghị m nwoke so onye mmadụ akwa ka ọ kwara ya mana ihe onye ahụ mere bụ na onye ahụ kwasịrị akwa ahụ ọ kwara were akwa ahụ mechie ozi ya onwe ya weziere jemezie ịgba nkwụ ya ọgbọzi dị gara fon ọgbọzi dị van dị gara fon ọsị ya enwekwere iwe na ọkwado akwa ka ya ji jewe ịgba nkwụ na ahụ onye ihe na na-emete enwe ezigbo mmadụ ọjọ ka o ji adị nwanne m nwaanyị ọ gị na ndị ọrụ aka na-emete ihe uche ga-adị ya ahụ maka ọ bụrụ ijikọtara obi gị inwe ike ime ihe iwu atọ ọzọ akwado eziokwu nke ahụ eziokwu yes akwai na-akwado maka mba mọnta akwa aka n'aka mana ihe ọrịa tụbi anyị n'anya ego ya nye anyị ego ka anyị jiri eme mba mọnta akụwa ọ na-atọ ụtọ ya nwere ego ya bata yes maka ego nwa dị gị n'aka ị na-ọkwa n'ụlọ ị na-afụ ụlọ gị na gị na nwaanyị ugwu adị yes eziokwu ọnwụ na ego adịrọ lọbụ nwa ya nwekwara ọya dị na ọgwụ ọbara ka ọnwụ I'm telling you inye ya ijiri ya ọbara ọ dịtụrụ ya ọfụma nke ahụ eziokwu ọ dịgo already adị Igbo unu jisi ike tupu gọzie unu aise
We you, I see all of you. We see you. Onye kai. Thank you. All right, bye. Aha, ngangi boresho na hona 3.3 FM. Aha, kewe go bekei na wiyo. Ne wetiro nunka. Sige, ka bia lawazie biko ko dizie no na Saturday ngba ge wetregi ihozo I game meka time. Mana nke kanye mkpa ma nke kanye otowo. Emechekwa ebe a na Facebook, no Instagram, na Twitter. Ebe obani chara ị ga-enweta anyị Ngangi Igbo radio show and Ngangi Igbo na Facebook. Kọdịnụ na Saturday a nke mụ ego bekee. Ikpo mmadụ Igbo 1 of Africa ịka right. Kachifono. Nwanne m abụkwa nwunye wee na-asị gị nwanne nke ọbụla ị na-emejisi ike ọtago na aka aja na-ebute ọnụ. Ọta aka ọ dị njọ ọta aka ileka maka ihe ebuli ike. Bulie take it. Ngangi Igbo. Sọ pụtakwano.